in English? Eh? Local vitamins. Eh? It's all local vitamin C. Okay. Want to know, what is your name? Amarachi. Amarachi. Which school? Regina Caeli Secondary School. Where? Umunachi. Umunachi. Yeah. Okay. Kedu ihe a na-akpọ gate n'Igbo? Kedu ihe a na-akpọ gate n'Igbo? Eh? Abụnakwa ịma ihe gate. Kedu ihe a na-akpọ ya n'Igbo? Don't look at them. Kedu ihe a na-akpọ gate n'Igbo? Ụzọ. Ụzọ ahụ gate. Oh yeah, get on yours. So, what is your name? Amucherita. Ewuzie. Ewuzie. Yeah. Ka ife a na-akpọ gate n'Igbo? Ka ife a na-akpọ gate n'Igbo? Ụkọ gate Igbo. Eh? Anọkọ ya. Ị ma ihe a na-akpọ gate n'Igbo? Ah. Ka ihe a na-akpọ gate n'Igbo? Ọnụ ụzọ. Ọnụ ụzọ. Ya ụzọ ọnụ ụzọ, ka ihe a ga-akpọzi door n'Igbo? Ya na gate wụrụ ọnụ ụzọ, ka ihe a ga-akpọzi door? Ọ na-akịdị n'English. Eh? Gafa gị? Monica Rejoice. Ka ife iche n'aka ihe a? Ịbancheleke. Ọ ihe ndị guru na-akpọ ya? Edesọ nọmba Cheleke ka na-akpọ ya? Ka ego ose atọ? Ọ na-atọ ka gịrị? Shuga. Shuga, etinye shuga n'ime. Etinye shuga n'ime. Ọ dịghị anyere shuga, o nwere shuga ị anyere ya n'ime. Ka ego ose atọ dị shuga. Okay, okay, enwere local, nwere foreign vitamin C. So, nke African vitamin C, Jesus. Because na ọ na-acha ka vitamin C, iji ekpe African vitamin C. Ọ kwesịrị inwe foreign name, English name for it. You don't know? Followers. So, if you have any idea of what arcade is called in English, kindly drop it at the comment section. If you know what is gate in Igbo, kindly drop it at the comment section. And if you simply know what Mbachaliku is called in English, apart from what they responded, you can still drop it at the comment section. Feel free to drop that. Caeli Girls Secondary School Umunachi is always here to give you another update of Wunka in English. Some words in Igbo that we do not know what they are in English. So next edition will be coming soon. May God bless you all as we continue to rub minds together to know the names of some words in English. May Almighty God bless you, Father, Son, and Holy Spirit. Amen. Say hi.